ọtụtụ na-afịa afịa na-azụ azụ na mba United Kingdom kịta bụ na di na nwunye ndị Igbo be anyị na-anụ ọgụ. Di ya wee kụchachichicha anya wee bulu mmiri ọkụ wee kwa anya n'isi, kwacha anya mmiri ọkụ n'isi ahụ, o zuru olie, o wee weli ketụlụ ahụ o ji esi mmiri ọkụ wee nyabi ya n'onu. Ketụlụ a na-eto aka ogologo na-adị ka nke ndị Igbo, ịmagolo ụdị ketụlụ ahụ, maka nke ndị kịta na-adọ adọ dịka jọgụ ịbịa iwenyili ona, mana nke anụnwa ka dị ka nke ndị Igbo ahụ mama anyị fa ji esi nri, so ọ ka na-adịkwa. So ọ bịa ka nwunye eji esi ite, ọkwanye ya ka o wee kwa anya mmiri ọkụ wee welie wee nyabịa n'onu, o wee bụrụ ya bụ na asịzi na ketụlụ kwuo ekwere apụta. Ọkwanye ndị ambulance ka akpọ fa wee gbata ọsọ wee weli sọ wee kwọbuo ketụlụ. Thank God na anọ na obodo dị mma, a ga-aga agba ambulance agbalụbịa, maka na be anyị sa ambulance bụ ibulu ozu nwụrụ anwụ, mana na nke ndị western world ọ bụ ịbịa zọpụta mmadụ ka emeli ambulance emerie ka ebulu ozu na-aga. Ka nkọziala ụlọ akụkọ a ka o si wee ra n'uju full story. Nwoke be anyị wee sị na ihe bụ iwu ebina nwunye otego aka ewetedebe ibongi, ọkwana ibongi na-ese okwu a ibongi kwan maka ibongi ka eji chọọ igbu mmadụ. Kpebekwe na ekpele ka nwanne anyị gara ịnwụ ka o tete n'ụlọ ọnwụ ka ọ gbapụta die, ịghọtago, maka mba western world ihe gbasara di na nwunye love maọbụ ịmago relationship fanara like itinye ndị eke maọbụ ndị ọbụla fanara like itinye relationship ọnụ. Fasịra na fe ekpedogo fe ekpedo na afụgo ihe dị na ya, anara asị onye a ikwekwe na ịghọtago. So ka nna akọkwala ụlọ akụkọ anụnwa ka o si wee mee o, maka na ọ dị mkpa ka nwoke ịmago na-enwe ndidi. Ifuru ihe nwere ndidi na-eweta, maka asịzi na in short ka nkọlụ na akụkọ a ka ọra n'uju ịghọtago. Asịrị nwoke be anyị si na nwunye ya nara eweta ibongi na o tego aka tee ọkpa o jiri eweta ibongi a o jecha ọrụ ọsị ike agwụcha m ike agwụcha, ifuru na nsili nri, ifuru na mmeli nke, ifuru na mmeli nke o mechiche ọ naba ọ bịa imetụ ya kọsịa mba. Ọkwa n'ihe a ka ọ na-eme kwa mbọsị ọnọdụ a ka fa nọ, o wee bata mbọsị a ọ bata wee bịa na-esi nri di ya wee sị ya taa kwa ka ị ga-enyekwa m ibongi anụ ga-anụ bulu gị wholesale kwụọ ụgwọ isi gị ka isi emegide m na-atazi m afụfụ na ị nwere afọ njọ, ịghọtago. Nwunye echee nọ egwuregwu wee sị ya di m ana m esikwa enyi gị dakụdakụ ofe onugbu ị na-alaik ya na nsala na egwusi na ị ga-alaik ya. Di ya wee nọ na palọ lonely wee na-enene TV na-eche ihe ọ ga-eme. Nwunye chee na-egwuregwu, ọkwanye ya ka di ya wejeli ka o cheketa nwunye ọ sị nọ 3 hours 4 hours ọ ka na-esikwe, o wee jeli gama wee bịa wee sị ya ka ihe na-eme ebe a ka ihe na-eme ebe a. Nwunye wee sị ana m esikwe nri esichebego m. Di ya wee buru ofe onugbu ahụ osiche wee wunye na dosbin wotowo wee bukwele nsala osichegokwe wee gakwa gingingingingingim gama wee wunye n'ime dosbin wotowo. Nwunye wee na-ebe akwa na-asị ya ọkwa ihe a nsichezi ka esi ka isi wunyebezi enye na dosbin ka esi ka isi wunyebezi esichegokwenụ m nekwenụ mmiri ọkụ m na-eme ka m wee sete nri ka m butezie elu. Di ya wee sị anyị na-esi mmiri ọkụ sigburu onwe gị, asị gị na nọọ nri na-agụ m na ụmụ ihe na-agụ m na ọ bụ ibongi na-agụ m, ị na-achọ ka ipushuo m na akwụnakwụna ka m bute ọya ifugie. So o nwere ndị mma nya di na nwunye ọkwa di eji egba n'ụzọ bute ọya fana aba akpa ya. So ihe ị ga-eme ma ị bụrụ nwaanyị biko ị ga na-esave marriage gị ba ịdị na-eweta ibongi ọfụma. Ihe ị ga na-eme ịma na ị na-anụkwa di na nwunye asị I do ịghọtago, asị I do iche nọ iluru ene na-eliso nri na-ata akwa na-alacha ice cream na-alacha sweet. Ịbịakwala ịlụ ezigbo ọrụ ịbịala kakwala aka ị ga-esi nri, ị ga-azacha ụlọ, ị ga-asụ akwa, ị ga-enekọta ụmụaka anya, ụmụaka bebe akwa, ị ga-anụ akwa nwa, ị ga-ebu afọ ime fa bebe akwa nna fa asịfa jekwubeni mama unu ị na-akata. So ọlụ nwaanyị bụkwele ibuo ịma na nsi nri bụ prọfeshọn mmadụ, ịnanị bụ prọfeshọn mmadụ, klina prọfeshọn mmadụ, unu chijuru aka and enwere med n'obodo oyibo. Ọkwa ị na-aghọta enwere med n'obodo oyibo, ọ bụrụ na ala Igbo a na-agbata med like this ọ na-efe
na-efe gị aka inwe ike na-enegheli anya nwee ike na-amụli amụ nwee ike na-ejekwuru di gị na-adagharị na-akpalisi ụka. Ọbịa ka o ji dị mkpa unu bịa obodo oyibo ebe enwere ụmụ ihe ifenete nwaanyị aka ịghọtago ifeneti aka na ụmụ ihe maka ụmụ nwoke na-eje ọrụ kara aka and falụrụ anya 6 hours 8 hours gboza heavy duty ozuru ike ma nwaanyị na-eme kpakpa ike anara agwụ ya mana abịazịa ka eme ibom gị n'ime abalị isi na ike agwụcha kama ya ibulu ọrụ gị debe n'akụkụ ịghọtago bulu sọ ma ọrụ debe n'akụkụ. Ọ bụrụ na ị chọọ isi ofe n'obodo oyibo anaghị ewu ọkụ ihe ị ga-eme bụ ihe ọbụla egusi ka ị chọọ ka isie mbọsị ahụ inwe ike gote egusi rọchacha anya kwọcha anya kechie ya tinye na friji ma ọ na friza ọ ya na-emebi maka anaghị ewu ọkụ. Mbọsị ọzọkwa isi anụ ikechie ya ịzalụ mmiri esevu onye na friji ma ọ bụ na friza. Mbọsị ọzọ ọ bụrụ ụgụ ịkpachacha ibichiche enyi kwụọ crayfish dowezie enyi mbọsị ọzọ ị ga-esizi ofe ọ bụzialụ jos bulu wunye tọnụọ kpakpakpa isichego ofe bupute nwayọọ ka eji alụ ọrụ n'obodo oyibo yara ebue n'ike je na-esi ofe na-aba at the same time dịka ị natakwara anya na-agụ newspaper na-enene tv ihe ọ na-echezikwa bụ gị bupute nri ozugbo gị bupute nri and ọzọkwa bụ ibom gị ịlụchicha ọrụ ahụ ịbịa ka ịba na bed ọghọchili gị like this ọkwa ibom gị ihe akwa ajụ ị nwere reason ịjụ ihe enye maka onye na-ekipụfa happy na-ekipụfa moving na-ekipụfa na-edebefe ogologo ndụ maka onye ọbụla na-adị happy na-adị ogologo ndụ. So ihere adị na-ayụ enye onwere ebe ikpelie ka ikpetie anything ihe o megidie so save sometimes ọ bụgodị na ụlọ na-akwasacha mee gwurugburu rapia like that bọsị ị nwere efe imebe ị na-eme ụlọ gị slow and steady na-eje ozi slow and steady ụlọ gị ka ga-adịkwa mma ịghọtago. So ibunye n'ike nọba 5 hours na kitchen 6 hours ihe m na-ekwukwe bụ ka ọ dị mma ihe m na-ekpekwe bụ ka udo bịa ka ụdị ihe a mee na ị ghara imezi ọzọ. Chukwu ekwene ka ọgba aghara bịa n'ezinụlọ gị tigbuo ụzọ gbuo nya abịa na n'ezinụlọ maka ọ bịa yara like ya ọ yara adị mma katakata abịa na n'ezinụlọ gị n'afa Jesu amen. Onye kwekwe chi ekwe unu aghọtago ụmụnne ebugolu nwanne anyị nwaanyị wee jebe ụlọ ọgwụ kịta ajụjụ m wee na-ajụ na-asị o tetezie n'ụlọ a ọ nọ na ya ụlọ ọnwa nya hafụ ndị a o wee bịakwa nata ọ bụrụ gị ka ga-ekwe ka gị na nwoke ahụ kwa gị mmiri ọkụ n'isi ka Christmas fowl ọkwa gị ị ka ga-ekwe ka gị na ya bili ụzọ ajụjụ a n'ime mmụọ na eziokwu ị ga-ekwezi ka gị na ya bịa ọzọ ị ga-ekwe ka gị na di gị ahụ bịa ọzọ ka ịpụta nnọọ ị gabala onwe gị ya gabala onwe kedu ọ bụrụ gị n'uche gị kedu ihe ị ga-eme ịghọtago. Many marriages ọkpa igo ọtụtụ ndị ma ịkpachaghị anya ịghọtago ihe ị ga na-eme ka di gị dị happy bụ ịpụta ị na-anya 3 days ike enyere ya ibom gị ị ka na-eme ị na-eje ozi ọrụ ekwere gị ị ga-esave time ịbịa ọ na-alalụgodo ụlọ ịdọkarịa pantị ya ma ọ bụ niki ya ibiri ụzọ bido action inye ibom gị inyecha enye ibom gị ịma na imego ọrụ gị idu free maka ọ bụrụ na inyerie ibom gị mere ọrụ gị maka ibom gị so na ihe ikete ị ga na-eme n'ezinụlọ maka ụmụ nwoke ejiri egwu ifugo ka nwoke si wee jiri maka ibom gị kịta na-achị ikpe anyị nwunye amara ma ọ ga-adị ndụ amara ma ọ ga-anwụ anwụ. So isevu onwe gị from n'ọgụ maka ị naghị enye ụmụ nwoke fa na-ewe iwe na-atụkwụba ọnụ onwekwa ihe ị ga-agwụ ya ọ ga-emeli gị ndị ọzọkwa bụ onwe ike were igwo ya gị si na ọ nụta gị ka isi na ọ nụta gị ị nara egbolie mkpa and ịma na konji jidefa like this o jidesie efe ike fa nara ekwe afụ ụzọ ndị ọ mara ihe mgbe ahụ ọ ga-eme gị ihe solia. So ịgụlụgụlụ 3 days ị na-anya ihe ọrụ ekwere gị ịbịa ike agwụcha gị istevuo time mbọsị ijere ọrụ ime ihe ọsọsọ ịfụgodi ọ bụrụ na ọ lalụgo ụla itetie ịdọkarịa trauzi ya maka na ọ nara ajụ nkịta anara ajụ ya ma ọ ga-ata anụ ọ ga-atakwa buusu ịyara ajụ nwunye ma ọ ga-ata azụ ọ ga-atakwa azụ ahụ andị ewu ịyara ajụ ya ma ọ ga-ata ji ọ ga-ata ji ọ nara ajụ so buru ụzọ bido action ị na-anya 3 days ike enyere ibom gị iburu ụzọ bido action o were ibom gị a ịdịkwa free ije na-eje ọrụ gị ọ bụrụ ịdị na-awụ ya anya ị na-awụ ya anya ọ dịrọ mma n'iru Chukwu na iru mmadụ mana nwanne anyị
nwoke abịazi ka ọ na-akụgbuzi nwunye like that iwego n'iwe a sị na iwe wee mmadụ wee n'iwe mana ịma mgbeghị oke ifugonu na iwere gị iwe oke nke m busikwuru mmiri ọkụ kwa anya wee were ketụrụ nyabịa n'onu ifugozi na imegheli iwe oke ọ dịrọ mma ihe imeli jọgburu udene na sigbuo nkakwụ ifugo nri buru nwunye n'ime toilet n'ime dustbin ọdụgo na enough maka nri aka ga-egote nri aka ga-esi nri mana nwunye gị kpaa ya ọ ya asịkwa apụta ọzọ ifugo ebe eji sisi anụ n'ọgụ ọbịa ka ndị oyibo famakwa ihe sisi anụ n'ọgụ maka ama na ọgụ na-ebute nnukwute ihe isi awaghị ukwu awaghị imi akpọghị anya akpọ ifugo ụmụnne biko ka anyị na-enwe n'ndidi onye nwere uche ya mmalị ihe na-ama na-eji mmadụ mana ejibe anga gị iwe webe gị mechie ọnụ ịghọtago kama ịkọsalụ ndị trọst ịghọtago maọbụ ịmaghị ihe ị ga-eme ịnyala akpa gị pụọ afọ m bụrụ ọlọ nneka ijelenze ọ bụ na mba eliza bụzi mba charles ka m si na-ewetara unu ozi ọma ndeewo na oke emesịanụ.